Aha, Ezinne. Buteka. Buteka. Papa? No. I'm not borrowed. Okay, Bomod, when I'm. I don't know, man. Ujoya to kwa ben na okay. Man, I'll call them Magana. Ana bụ ihe ruo oge ya o mee ihe oge ruru abụghị ụsa maka na ụkwa ruo oge ya ọ daa ajụkọta nwata nwa okorobịa bụ nwa onye ajụọ ya ịbụ nna onye amakwa nne na-aghọta ihe na-ekwu na-aghọtakwa obere mana aghọtachabeghị m ihe ebe na-aga. Obinna, achọrọ m ka ị nụọ nwaanyị oge ruo na mgbe ya alụ nwaanyị ka ị nwee onye ebo maka ọ na-abụ ihe kwuru ihe akwụdebe. Ama m na m ga-anụ nwaanyị ka m bịakwa ọ bụkwa na m eji gbagwojuwa anya nwekwa nke m fụrụ ezigbo mmadụ nọ okwu ikwuru amaka kama na ọ ga-aka mma na m ji aka m wee chọta nwaanyị m ga-anụ onye ga-adị mma n'obi onye obi m ga-anabata mana ụmụaka ugbo nwe ka ha si anya chan ọ ka mma na m ji aka m chọta onye m ga-anụ onye gị nwa ga-alaikwa onye gị nwa ga-anabata ọfụma. Eziokwu ka ikwu ana m asị ka m chọọ maka na m ka okenye eru onye sọpụrụ okenye ruo ya okenye mere gị ya ebe a nọ ihe nsụka na wee fụ nwere ike irigo n'elu ụlọ ma ọ rigo n'elu ọjị ma ga-afụ na mana edoba ntụ isi kwurukwa mma iteghete edo mma iri ido mee isi were aka chọta ọdụ mma etu ọ bụla esi ije n'azụ Owere dị mma ma ebe unu ejere eje a na-atụ n'ilu kwa nna m na-atụsa bụ ịma nsogbu adị onwe m na-emebu Bye. Mazi, good afternoon. Good afternoon. Ezinne. Sir? Good afternoon. Kere? At the moment. Abia liburu ọgwụ. Eziokwu. Kambia. Ọgwụ o tee n'ọgwụ a dịrị dị na-eche ka unu bịa buru ya etu ọnọdụ ahụ ya dị kịta ọ ya na-aṅụ ya ofu iko n'ụtụtụ ofu iko ọzọ n'abalị etu ọnọdụ ahụ ya dị kịta etu esi na-aṅụ ya ngwa ka nnaba chere bịa Sir? Yeah.
Adị m mma. Afụkwuru ụma na edo mma. Enwere ihe m chọrọ ịgwa. Okay. Nwata nwa okorobịa ọbụla gị na-echara n'ụzọ. Ọ bụ na one anya n'azụ. Ịma na o nwere ihe na-eme n'onu. Maka na mmanụ ihe dị mma n'anya akwụ. Ka bụ eziokwu. Eziokwu. Wetee n'anya bụ ihe dị n'obi. Sị nna m agwa ya taa. Sizie nkwuwe kwuo m. Kwubenu? Kwuwe nkwuo. Alakakwa ya n'oge. Ka m bịa. Ya afụrụ m gị n'anya. Nke nnukwu. Nke pụrụ iche. Ya bụ na ọ ya amasịkwa m nke iberibe m. Biribe gị. Aghọtara m nke ibibe gị. Mbirizi ebe gị na-emezi gịnị na be gị? O nwere ihe ọzọ ji ya na-emebe mmadụ ka o nwere ihe ọzọ mma ya emebe jido. Bụ ha na-awa ya awa ahụ ya ahụ esie ya esie na-eri ya eri. Ihe mere na ọ bụ ọkwa ma Obinna mma m. Obinna. Ọ ya asọ m ka Obinna n'ụba. No. Iberuna. Eba kam. Eba kam no na. Ejido wamaka. No. No. Some be Eban. Oh, you're so many. Come on, Gan. Come. Oga Joey, Oga. Come on. No. Hi. Come on. Think I'm right. Ezi nwanne m. Ị ma na ihe anyị na-eche n'Obinna bụ abụrụ ihe ọ bụ. Kwa eziokwu. Nwata ajọ ọsụ chikanata n'onwe ya kpachie wetuo onwe ya na.
Hey! Nwata karịrị okwu okote. Hey! Ama ebe m ebido. Imana Obinna nwe shop ịtọ na main market. Aka nwụ na nnọọ ngwo na nkwụ na-abịa. Enwebedi ihe nụrụ. Ụmụ boy ise. Nna boy toy no ise. Na main market. Hey! Ọchị atọgbukwa. Ke na-atọ ga-amụ. Ọ bụrụkwa nke amụ, nke a bụrụ nke amụ ezi. Ịma shop ụlọ nwe na Lagos. Shop ịnọ. Shop ịnọ aha ụmụ okorobịa bụ ihe n'ebe ahụ na-erere ya ahịa. A na-asa gị isi na-ege. Onye asawa gị ma ọ sawa gị men. Ezi nke a bụrụ nke ịsa isi n'afọ n'anya. Foto afụgasị nya n'anya, ọ bụghị nke ịsa isi. Ama m ihe m na-agwa gị. Agwagwala m ihe a na nwatakịrị nwere investment ezi. Chineke ọkaede investment akarịa. Ịmama kịta m na-agwa gị okwu na kọntena na mmiri na-anata 40 feet. Ọ nwere na Lagos o. Ọchị egwu ọbụ. Na-achị Hey! Ife ọ gwara gị, ife o ji onye wee saa gị. Igelu. Ezi, ịma na Obinna na-agba obodo oyibo. Enwe gold o bu n'onu. Ifu gold a. N'obodo ebe ka ogo ya. Ọ na-agba China, Turkey, Japan, ọ na-echi ka mmiri. Na akpịba ị na-akọ ibe ọ na-agba mmisi rakaraka. Ọ dịzị ka ị nwere ụbụrụ. Asịsị gị sichara oke. Obinna mụ na gị mma. Ọ dị ka onye na-agba obodo oyibo. Ọ dị ka onye kọsgoro Kotonu ebe a. Ọ bụzi nke ije Turkey. Imekwa ife bụ Turkey. Imekwa ife bụ Turkey. Imekwa ife bụ inwe shop ịnọ na ụmụ boy ise. Imekwa ife ị na-akọrọ nwaanyị. Obinna na-afụbe ndị wee rie. Na-agba tike moto. Ọ dịrị na mma o wee biri with nne ya. Ọ dịrị na mma o wee biri na be nne ya. Onye na-akwụ n'ụgwọ ụgwụ na ọgwụ. Aka super glue. Ọ bụ na China ị afụ n'oku moto. O buru oke jeep ọ na-anya na. Ezinne fu ya nwa na ọdị mma na-abịa. Nwata bụ onye obi umeala. Ọ naghị egosi onwe ya cha. Ama nne ya ha ekwe. Mana nsogbu adịghị ama mme ya bụ ogbe wuru amụsị ife ụbọchị taa. Ọtọka m. Ka m jee n'ụlọ jee wetu isi ma na. Isi na-agbagharị. My sister. Sago gị isi. Onye nwe onye saa gị isi. Onye mkpụrụ live. Were hypo wee sagide gị isi. Sapụsị ya gị ụbụrụ. Chai! Onye nke asa nwanne m isi man. Ọ na-abụ. Obinna nke mma na-agba Turkey na-agba China. Onye isi ukwu ka asị. Ma ọ bụrụ eziokwu biko. Mana chere o. Ọ dịkwa eziokwu. Ka nwa si eme ọ dịkwa onye na-agba obodo oyibo. Ezinne gidigba Ezinne onye oke nsogbu. Ezinne gidigba Ezinne onye okwu n'ụka. Iherere Obinna nnọọ. Bịa. Obinna bịa. Papa. Nnọọ. Ijekwala ọfụma? Eje m ọfụma nnọọ. Ema na-asị na ụka akpara akpa n'isi ka eji ekwe.
ọ maka ihe niile m gwara mgbe gara aga. Ka ihe biko rute ma echefu m. Ka m gwara maka onye Igbo. Oh, achọtapekwa m. Mgbe hapụzi ịchọnụ ihe mere bụ na ịma Ezinne. Mere gịnị? Ezinne ka m chọtara bụ ihe anụ. Papa tụfịa akwa. Onye Ezinne? Papa, mgbe mụ na gị kwuru ihe gịnị ka m gwara gị? A sị m na m ga-eji aka m chọrọ nwaanyị. Kedụ nke ịkpụta m Ezinne? Obinna, ọkwa m nwa chọtara nwaanyị a? Papa, a gwara m gị na m ga-eji aka m wee chọta. Isi nke iwere aka chọrọ? Obinna, menye gị nri ọjọọ. Papa, Ezinne nwe nri ọjọọ. M na-achọkọta akpa ma nke kara aka. N'ekere Ezinne ka m gwa gị nwanne nwaanyị ka m dụrọpụrụ ugbu a natawa ebe a. So Ezinne, aghọtara m ihe na-achọ ime. So ọ gị ji aka gị wee gakwu papa m ka ọ gwa m ka m nụwa gị. Obinna, asị na onye agwara m. Ọ bụ onye agwara m. Papa, hapụ ihe ahụ, aghọtara m ihe na-aga. Hapụ ihe ahụ. Ọkwa ọgwụ bụ na nga mbụ. Papa, aghọtara m ihe na-aga ahụ. Hapụ. Ka m gwa nwanne gị nwaanyị ka m fụrụ n'anya. Onye obi m nabata. Biko, zere m. Papa, wee maka ịnụ nwaanyị a zere m o. Ezinne. Ezinne, nwaanyị ọma. Papa, achọkwa m ihe ahụ. Achọkwa m ihe ahụ n'ụlọ a. Hapụkwa m aka. Bịa, Obinna. Obinna. Obinne.
Jonah onye mmanya Jonah onye nkwu onye furu Jonah si ya debe iko ịṅụsịa mmanya biko idebe iko ya Ifunanya Ezinne ọkọtọ sai kukutu nna unu awes kai buneta lunu yeba yotago kai na anazi aka gebe na mezigeni ona gbe egun express ko kai ru nje ngo sia mero jiweda awa ina abusa won kai ni abasna mi wo abutara fu ka o ma kana palin na ono ojo ko gba fe ozo mo sai kukutu aye buneta lunu yeba kama ya sia da alo ni faime no beta yeba na pali won gi smile wa kina abale ko na kai na ko ya bebe zi akwa no bia buru nuo Ifunanya dele kwa nna ge Osaka kutu ki unje bulie nya bukore ke kutu ya buru mu na mo ya abale kwa na mo ki le fa lu ku koso ne nu kuye kai na ke bana na me ba kwa kun ah papa Ezinne okay keme kere bis aje dupo binna na ije dupo binna unu na gbo five ngu gura atoke koro if mo ke fu si anya emi ka ya fu mo ke ni wona we onu na be ya koro fu kai fu anya eh okini una na fu ebe emi unu jen okay ujire mebe akwa unu fu kwa emi na unu nwa na obara anu eku na egbu nwata eku anu na egbu oke ngwanu ah ina anwu ewuo Ezinne ma mba akwa chipuru ndukwu papa gini me ai papa mu kwa kisi anu kedi he mege chimo ebe ko kada ko kwa ge na kwenke merege mala be kwe hokodo za ko hara ge papa ya rapta konom ngodi he madu merege no na ndo ngono gotewe Jonah,
Papa, he is a life runner. Papa, keep wrong the honor dinner make it a drum of him. I'll drop over now, I'll be no at all. I can't put him to cook you got back. I'll block her. Oh, fully up again now, in all. Oh, you can't know. Oh, did you see now? Do I will wear up to God. Huh? You come why? Ndiro. Umazi. Ndiro. Umazi putara na kpamo ngomma. We kwaile makada. Umazi na ko papa. No umazi kwaile okada. Ndaba to bi no ana no every day. Umbo zo bra na no ai. Obi ko ai na pare nai. Amo ko don nai na pare onwe. Onye man ke na yagi. Onye no mo nke ebe ni je mo kai eti a share na mmanya. Enwo. If I don't know how you pick up over, if you ever Jonah, in Ango, after one bottle more, everything kind also you can over there. Help them go on Guam. And you could have no. I don't know. Bye-bye. Bye-bye. Oh, yeah? Open the boy. Because, I'm going to go up after that. because I bear more. Open now. I'm going to go up after that. Get it, Babu. What is it? I'm not a party. Mbarabe kam fe mama we etumi si wenyaka. Okay, ninu na radre iwe gbo we na ku va kima mo ngugo. Kima mi evrosia je mo chware. Hakuya. Ha? Biko ke god. Ke god. Se ko god. Na ba. Baba. Okay, chima ko. Baba. What's the matter? Iya mo cha. One of the men that never use it. I'm not here. I see the alcohol. I know I'm not working. But you got it. I see that. I saw it. I see that. Okay. That's it. I'm not checking. I'm not true. I'm not true. The very bad. You're not there. I'm not there. The very bad. I'm not here. Ezinne gidi bang. Ezinne. Gini kan me one nigga why? Gini kan one nigga why you pomas? Omuda for na pom. Opo mo yon gwego na ndere ibu nna gi. Na me kwenye gini. Nke akwuri ki kembo na ki pass m ga bia ba. Kekwe ni na-ekwuri dokwa ị na-asị nọ nke mbụ na nke ikpeazụ obi m ọya ka ị na-achọta ọ bụ ihe kpọrọ gị na fon ọ wapụ gwara m ka m bịa lee ka ọ dị ka onwe ike mere ya ọgwụ ọ ga-aṅụ ọwarụ na-apụ nwanne gị ewo n'iwe ịmago na ọka otu a ka ọ dị ịma na oge ọbụla ọ na-eme ka mama m ime ụrụ nwa amakwu ihe bụ nsogbu ya oge ọbụla ọ na-eme ka mgbe ụfọdụ ọhụ m ya ghọọ ọdụm ọhụ m ya ghọọ agụ mpụsọmpụta nke ọhụ m ya ghọọ nkịta nkịta wezie ihe dum ma nkịta na ọdụm chibuso m agha ewe n'iwe ọkwa m na-ayọ gị ọkwa m kpọrọ gị na fon ọkwa m maka m ka iji wee bịa kwuo ọnụ maka mma papa m gbaghara ya biko iwe wụ na gị mana mma na ruo n'ụlọ kịta na mma agwụ ya okwu bikos na ihe a akarịgo na oge ọbụla na-ekwu ofu okwu mana biko iwe wụ na gị ụlọ ọkpụkọ mma na unu kpọghọrọ Ezinne gas psyche ka ene ya n'isi ọ dịkwa m ka ya abụọ kpọọ gị n'ara biko n'ọkwa m na ayọ gị biko nu chịtụkwa n'obere ọchị iru gị nke afụchikasị biko nu ọchị ma agbafu ọchị ma nọ ebe ọ nọ London hapụ ya mgbe ọ natara chi ya hei ngwadogodi manya n'iru n'elu manya n'iru ọkwa ịfụnanya na-agwa gị ewenyiwe biko gbaghara mana nsogbu adịghị ọ bụ na nnaruo kịta mere Ezinne ya achịpịa mana nsogbu adịghị biko gbaghara biko gịnị ya chịpụkwa na ọ ga-akụgbukwa gịnị ọkpụ gịnị ya ra maka na nna akwanyere ya ugwu ọkwụgbu ka nna akwanyekwala ya ahụ mana mmadụ na-abaghị akụkọ na-akwanyere ya ugwu ka m nawazie biko anyị na-arụ chitekwara mpa gị maka ọgwụ ahụ na ka onwe ike hapụ ichefu ngwanụ gbadokwa anya
inu na kene ki na tika siko nya kene ni achobi na ko bonyo ori enwe bi o yego bi na zuru o zuru ife gini ko zuru o zuru na onye o zuru ife gini ko zuru o bodi je japkari aba o na egwu mmiri na-egwupụta o mando na n'ọnụ dị ọrụ n'ime ya Ezinne ị na-egwu gị Ezinne ma ogwuru mmiri ọ gbasara gị ọ mmiri gị ọ mụrụ ọgbọ ọsọ mmeperu ọ bụ ọbụ ihe kpọrọ Obinna ya bịa ko otere mpa ya ọgwụ nchime aka asị na nwe ihe gozuru na-etika chikọ ya kedu ihe ọya ya hapụrụ gaa ntị ka nzi ego ozi gị zuru ya gwa ya mgbọsị ọbụla ma fie okwu ya ebe a mmegbu ya ọnwụrụ ọbụ mmadụ mmegbu ya ọnwụrụ ọbụ mmadụ onye ọbụ mmadụ gwakwa ya gwakwa ya na na-eti ọ na-egwu ya mmebi ọnụ ọkọ bụ na ihe na-eme gị ọkọ bụ ire etikasị ka onye ara chachachachacha anyị apụrụ gị apụrụ ọsọ gị pụtara mmadụ n'ụlọ ọkọ bụ na ahụ a na-afụ gị isi ebe a gị isi pụta ebe a siere asịrị pụta ebe a nna m lekwa ihe ahụ gị na-acha patapatapata ọ na-apụ ọkụ ọ na-awa m isi ndo papa mana chekwa papa isikwa nọọsụ ọkada bụ ihe kụrụ gị ihe aka enwere ihe ọzọ gwara na ya ọkada ebe aha ị na-aga aṅụrụ nwa kaikai ga ahụ enweghị ihe etichara n'ime gị ṅụrụ na-ama ha ama onweghị ihe ha tiri m meghe nye tiri m ihe ndị iro m anọghị ebe ahụ papa ndị iro gị nọrọkwa n'ihe ama anaghị ede n'ihu maka na ahụ gị aghọtahakwa m ikwu ihe ahụ gị na-apụsọ ọkụ ị na-ahụtarị oyi ebe niile onweghị ihe ọzọ ọkada biko ya lawakwa achọkwa ha m ogologo akọ papa biko jekweghị m akọli harapụtakwana m biko nwanne gị nwanyị Ezinne ọnọkwa Ezinne papa ịnweta ihe Ezinne mee taa ihe Ezinne mee taa ọ dịghị m obi mma chaa mana agbachinya nkịtị maka na ọ nwanne m tọrọ m atọ akwanyere ya m ezigbo ugwu tata papa maka na Obinna bịara ibe ata ọ bịara ka ọ mara ka ị mere ka ọ jụọ gị ese ka ahụ gị dị Ezinne wee chọtachara ya wee kparịwa ya enweghị ihe Ezinne na-agwafọ ha Obinna taa enweghị ịdị mkparị na onye fọghị ya papa maka na ọsọ ka Ezinne ji wee chụpụ Obinna n'ụlọ taa papa ọ dị mmanụ ute ka mmana ka anyị debegoro ihe n'akụkụ na nke ka m mkpa ahụ ga na ọkụ ahụ gị na-acha adịghị m ahụ mma biko na egwu na-atụkwa m papa harapụtakwa na m biko nsogbu adịghị obi agwago m Obinna ọgwago mpa ya anyị ewetara gị ọgwụ maazị Akpanna Obinna sị ọ bụ na ọ na-anọ ya agwụ ya ka ọ kwado ọgwụ ọmago maka kosi Ezinne. Go come naked and my seven. Okay. Ekene ọwa na mma. Ke hemme kwa ngi. Isi na adịrọ gị mmụọ adịrọ ngụ mmụọ no. So gwu mmiri gị ekene gị. Ntekerezi. Ezinne. Ekuzi n'otu ahụ. No nkwe we họpụtara na ma achọghị nnọkọ. Ikuzi nsogbu. Obinna. Biko.
Biko, obi na-eji m Chineke wee yuo gị. Hapụ m aka. N'ife gwa gị, hapụ m aka. Ezinne orube n'otu ahụ. Otu ahụ na oke metu obi ka m na-agidekwa na mma kama ka anyị hapụ ịnụ anụ ihu ike na-eme. Obinna, ihe nchi igwe nkịta bụ na biko, ana m ayọ gị ayọ. Mgbosi ọbụla ifuru m n'ụzọ ịfụ m gbachi ya azụ. Nna abịa gbachi ya. Nna ana tiishi n'ọfịa. Ini ihe gwa gị ekene agbara dị na mma. Biko ekwuzina bịa ka m gwa. Hapụ m. Ini ihe gwa gị hapụ m. Ezinne iso mgbe pụọ obi aṅụrị jiri m obi eziokwu anọ m nọọ na-ele gị nnọọ onweghị na-atọ m ụtọ na-abụrụ ka isi ata nri ka isi eli nri na-atọ m na-ekiri gị na-eli ka isi atagodi nri ị na-eme iri gị ụta obi m ị na-emekwa ka ifele na-eme nkịta ibere emekwara gị obi Igbo ezigbo mmadụ eziokwu. Daalụ. Enwe m aṅụrị nke ukwuu. Ka m gwa gị eziokwu enenechago m anya ụmụ agbọghọbịa niile ndị mụ na-amekọkọrọ ihe ma nwanne gị nwaanyị eziokwu ịbụ ọpụrụ iche ịbụ ọpụrụ iche o nwere onye mfugo dịka gị isi bụ eziokwu nwobe nwaanyị mfugo na-akpa agwa akpaso m agwa ka isi akpaso obi pesasịkwa m isi nnaba n'abalị ịrahụ ụra na-ehi ụra jụrụ maka na nteta cheta na mụ na ịfụnanya dị enwekọrịta mmekọta obi eju m aṅụrị nke a gba m isi ka ndị ọrụ ọkwa ọzọ dị m ka onye awụrụ mmiri eziokwu ka m na-agwa gị kọjọgwụkwa m isi biko imeela n'ịbata na ndụ mana ọnwụ ihe dị m mkpa nchọ ya eju gị achọrọ m ịjụ gị ma ị ga-anụ m obi m biko asịkwa na mba agara epụkwa na m eziokwu si m n'obi agbawakwa na m obi biko biko ya nụ biko na nsusu Chineke imeela ugbu a ka m natara eziokwu obi asọgbugo amakwa m imeji o wee igotere nga m chọburu igote ọkwa ụjọ ama m ya nabata ya biko ụzọ ụtụtụ nne imena afọ m gị n'anya rie nne imudo nwa m ga-arọ n'abalị a m ga-afụ ndị mmụọ ozi asọgbuo m eziokwu ịbụ mmụọ ozi ezitere n'ụwa ị na-edo m anya imena daalụ ya na-asọ gị imena daalụ mbi ka m bịa ka nnaba ọ dị ọdụm ka ị na eziokwu mana mma na a sị na ọ ga-ekwe mee anyị mee ihe niile n'abalị a na anyị agaghị egbu oge mụ na nna m ya kwado bịa n'ụlọ unu sagodi njem mbụ ngwa ka ọ dị mezina n'ifere ọgwa dị ka mbụ Chineke kenadịrị go
mebekwala ya ọzọ. Onye na-eme mmebekwala ya ọzọ. Onye na-eme mba, onye na-eme mmebekwala ya. Ezi nwanne m. Kira na-ekwo ewu jackpot. Obi atọbugo m ewinigokwa m. Obi awere atọbugo m nwanne m. Kom. Ugodi ka mma m yakọta nwunye me. Wo gịnị? Mama m eche biko. Kedu bi ya gwa m biko. Obinna bịa. Obinna bịa mee gịnị? Hey! Si na nọ ya. Eziokwu. Nweta kwụsị wee kwu ya ịfụnanya m. Ịma na mfụ gị n'anya. Ejechago m ebe niile wee si n'oge ewepụ gị ọkwa makpo omume arụ emele isikwana ya gịnị asị m ya nkwete na mmanya nwanne m obi atọgbugo m onye na-eme mmebekwala ya ọzọ. Onye na-eme mmebekwala ya ọzọ. Jonathan, Papa Ezinne. Ịma na onye mbụ akpa na-agba ọkpụkpụ. Onye a bụ nwa m nwoke Obinna. Ka m bụrụ n'ụzọ kọwaa onwe anyị tupu akọwa m ihe anyị bịa. Ọ dị mma ka m jee n'ihe anyị bịa. Nkwụ a so n'ihe anyị jiri bịa. O nwere mkpụrụ osisi Obinna nwa m nwoke fọrọ na bera. Ọ bụ mkpụrụ osisi ọ masị ya hinne. O wee gwacha nya asị ka ha malite ya esi mee ka ha maa na oyi ekwe ya nghọta. Ịma na mmụnwa bụ akpa eju akpa amachie ya ọnụ. Onye echichi onye omenala ma etu esi eso ihe n'usoro omenala. Anyị wee sị ka ajụọ ajụjụ a na ha ka anyị jee jụọ ewi. Ọkwa ihe anyị bịara maka ọ na-achọba anya anụ eje n'isi ya. Ka anyị mara na ọ ya aghọta onye bụ mkpụrụ. Ọ dị mma ije unu bịa dị mma. Ije riri nkwụ ọ bụghị obere ije. Ịbịa n'obi m o nwere ukwu osisi na-abọkwụnụ na-amị nke na-ebu mango nke na-ebu oroma. Unu kwuo nke unu chọrọ aghọ ya unu. Aghọtara m okwu ọfụma. Ihe i kwuru bụ ka o si ebe ma mango ma oroma afụchara nya ma aka oyibo akwụ ebe a na-adakwa na-ada n'ihu ya anyị fụchara ha ncha. Mana ka eji nwee ihu ma atụ asị ha gụburu nne ihe eji mara agwa atụ ya na agwa na ha akwanụ osisi aka agwa aka osisi atụ okwu ka ha mara wee kpọọ ya mkpụrụ osisi. Ka m bịakwa ka m bịa kedu afọ Ịfụnanya. Afọ nke ahụ bụ ịfụnanya. Ịfụnanya
unu agbajọ ya. Aghọtakwa m onwe ihe mere Funanya. A na-agha isi wee gbabara otu laajụ. Anaghị agha isi bịa gbabara otu laajụ. Mmiri emeghe mgbe ọ na-abụ ọrịba ugwu n'ugwu ka o si agbadata. Anyị na-egekwa ntị ya bụ ka ị na-akọwa ka anyị na-aghọta ọfụma. Ịfụnanya unu na-akpọ ọbụnụ nke ikpeazụ nke mbụ bụ Ezinne ya na-ebido n'isi were mere ihe gbadata. Okwu odo mma kama na ama m azụ onye omenala ama m etu esi eme na nke bụ eziokwu bụ na ụmụazị na-abụ ofu nne ji bụ nke ọbụla buru ụzọ pụta ụra ya ebu ụzọ kpọrọ enigwe anya ma onye atọrọ mmadụ ma onye ka atọrọ atọ. Ya bụ na okenye na-ekwuzi a na-eme n'otu a mana ihe dị ya bụ ejeghị m atụ ụnụ na ejeghị eme ihe mana ka unu ji anaba ka ụmụ na ezinụlọ nchegharị uche anyị chigharị uche banyere ya ozi jata eru n'aka. Ọ dị mma Jona, ihe mere bụ onwenu na-eke judo n'aka mmadụ n'aka onye warị orie isi anyị naba anyị anaba o jere iku nwa nwa o jere iku nwa onye ku nne nwa isi anyị naba anyị anaba mana ntị na-akọ anyị ọkụ anyị na ọ dị mma. Mmanya ịkwa Nwata hapụ nkwụ bịara ije anaghị eso ala. Hapụ nkwụ na anaghị agba aka afụ nwata eze n'ọnụ na nkwụ bịara n'ihu eze anaghị echi ya azụ. Anyị na-ege ozi jata eru n'aka. Ama na okwu bụ na-adị mma maka na-aṅụchikwa ọgwụ anya na-aṅụchi ọgwụ anya ifi ịfụnanya buru ụzọ jebe dabanị esi n'ezi nne were gbadata ọ bụrụzie ịfụnanya n'ikpeazụ ya esi agaghị eme ihe nke a. Ọ dị mma eme ka anyị chigharịa uche mara n'ihe eji agwa. Hapụ nkwụ abụrụ na nke m nwụcha nkwụ nziterụ n'ozi mmị ya nke a mechaa ya ahụ adị mma Ezinne m ozi na ihe iji abụ nkwụ bịa be m esi ya sobe gị anaghị eme otu ahụ eme mụ ha nwee nkwụ a. Ịhụnanya Papa. Akwa ịhụrụ ije Maazị Akpa na nwa ya bụ Obinna bịara n'ehihie taa wee na-ekwu okwu eji anụ wee sị ha ka eje chee mara ma ọ je enwe isi o jekweghị enwe isi o na-anụkwa ya maka na amaghị m ihe eji eche n'ime onye nke bụ onye tụrụ gị bụ Ezinne jee bukwenu n'ụzọ lụọ di otu nsi eme nke m otu omenala nke m si ete o lụọ dị ihe bịakwube nke gị eji aghara isi gbara otu laajụ ihe na-esi n'isi were mmiri gbadabara ihe m gwara ka o biri ga-ebiri na ntị o. Papa ihe na-ekwu adị ọkwa mma ya papa ọ bụ na Ezinne alụghọ di mụ onwe m ya alụ ọkụ di gịnị ji eme na ọ lụghọ di ọ dịghị mma mmadụ. Papa sọ m nọ ya ha lụ di sọ hụrụ m na ọ dịghị mma nwaanyị nọ na nka ka mmadụ na-akazi ihe ọha anya bụ ụzọ ụmụazị papa afọ one ka ndị ana nka nwa ụmụazị papa nwoke obere Obinna bụkwa na ezigbo mmadụ and ịma na o nwere ego ọ bụkwa nna m ya okwenye maka nyere ezinụlọ a papa ngwa nna m Obinna ọ ya enyekwara na ya aga
ahụ niile anyị ataghị agaghị adịzi nke ukwuu. Ezinne ọ bụ eziokwu ka m na-ekwu. Ezinne kwuo n'okwu nụ. ịhụkwara otu o si bụ na obi adịghị ya mma. Papa biko yọrọ m Ezinne emekwana m ihe a biko. Ịmara m hụrụ nwokorobịa n'anya, adị mana ọnwụ na ama nwokorobịa na ọ ga-adịkwara n'anyị mụwa biko nụ. Ka ihe m ji ebido kọwa ka etu m ji esi yọba ya ihe mere na-ebu ọ gị ka ọ dị ala. Ọ bụrụ na ị kpọọ ya gụọ ihe ọ na-eri yọọ ya ọfụma o nwanne gị ka ọ bụ o kwete ha na ekwetene m ji alụghị o kwete ha na ekwere m mana o mekweghị ebe iji azụ eje. eziokwu gbasara ije ahụ anyị jiri na be John, ịgwa gị eziokwu nnọrọkwa n'ọnọdụ ya ihe ahụ o kwuru ka m ekwu, maka na nke bụ eziokwu bụ na omenala Igbo kwadoro ihe ahụ ọ na-ekwu, ya bụ onye bụ ada ibu ụzọ nụọ di tupu ndị so ya na-anụzi di. Esikwa m kwuo mmasị n'ụba Ezinne n'ofu ihe ahụ ka ọ bụ na nwanne gwugharụ ji nwanne gwupụtakọ ya n'ofu ihe ahụ ka ọ bụ. Ezinne bụ ezigbo mmadụ. Papa mba ịfụnanya ka m chọrọ ịnụ ete ụgba ete azụ ịfụnanya ebe obi m nọ. Papa ị na-akwụdo omenala Igbo. Oyi nwoke Chidi papa ya Johnson jee lụta ya nwaanyị na famili ndị tọrọ ya ụmụ anyị tọrọ ya dị 3 mana mesịa lụtara ya nwaanyị. Mmadụ ite ahụ tọrọ ya ka makwa ha nụbadị oyi nwoke ejebeje ebe anyị na ngwuru ahụ. So gịnị mere nke m ga-eji dị iche? Ọ bụ ofu n'Igbo ahụ. Gịdụ ntị nna oyi nwoke ị na-ekwu okwesị n'afọ ya bụ Johnson. Nke ahụ Johnson nke anyị na-eje bụ Jona dị iche, Johnson dịkwa iche. Ejighị ụra amagharị ọnwụ maka na iwu abụ onye na chi ya. Johnson na chi ya, Jona nke anyị rụsị anya na-eme nke anyị jee nụta Ezinne na Ezinne bụ sọ mmadụ. Ihe m fụrụ na nwa ahụ kemgbe ụtụtụ ụwa m pịara ya anya, ihe m fụrụ n'ime nwa ahụ efu ha. Papa etu ahụ isi wee fụ Ezinne dịka ezigbo mmadụ ka m si wee fụkwa ịfụnanya dịka ezigbo mmadụ, even karịa. Rapụrụ m ịfụnanya m biko. Ị ma na ikwe n'ụwa Ezinne nya o ya edebe ahụ nwayọọ, o ya enyeghị ihe ị chọrọ ụzọ ọbụla isiri chọọ, nya o ya ebibeghị ụlọ nwatakịrị m were nyego n'aka ịkụpụ. Asịkwa nkwa Obinna jee nụbakwa Ezinne n'ofu ihe aka ọ bụ. Asịkwa nnọọ na-abụ anụ nwata fụrụ kama ọ agbanaghị anụ ọzọ o gbubite ya ọdụ. Otu ahụ papa si wee kwuo ya ka ọ dị. Ọ dị mma nọọ ịfụnanya ka ị chọrọ nke echebe na ịfụnanya mana asị m kwuo nsọ na ụba Ezinne na Ezinne bụ sọ mmadụ. Ana m agwa ya mgbe ọbụla na kama anụ nwata fụrụ ya agbanaghị ya o gbubite ya ọdụ. Ka ị chebe ezitezi ozi dị mma, eziteghị ozi ọ dị mma. Ihe aka nna gị kwuo Obi m ọkụ ya ọkụ ihe okwu ama m ihe mmemme o emego m ihe niile m kwesị ime ekwukọtago m baa akwa si ọnwụ nna m ekwechiri na enwekwa ebe m na-eje o na ọ bụ dị n'onye na
enweghị dị chacha ọchọ dị ji ntị anụ na nchọ ibu Ezinne ụzọ wepụ ọnụ na asị na nna anụ dị. Ekwuru m ya, o Ezinne na-agba mbọ ka ọ gbanwee obi nna gị. O Ezinne gịnị ka na-agwa m? Ezinne na-agba mbọ ka o mebie obi nna gị, gị na-asị ma ọ bụrụ Ezinne? Mba, ọ bụrụ Ezinne, ọ bụrụ ya. Nke a bụ nna m. Nna m so na omenala nke nyanwa, ọ bụrụ na omenala obodo, omenala nke nyanwa na onye isi ama nnọ nke obere anụ ọdị na enweghị ebe ọ bụla nna eje, ọ bụkwa ma Ezinne anụ ụdị. Nke abụọ nke Ezinne, ọ nna m ji okwu nyanwa bụ ihe ejiji a jiri mma. Ka ọkwa nnọọ ọdachi iji ọkwa nụ ese m ga-asị gị ọ bụ na iru ụlọ kwa Ezinne okwu, ọ dị m ka nna gị nwere ike nụrụ Ezinne ka anyị mara na ma Chukwu ga-emere anyị ebere. Okwu dịkwa n'ihe kwuru, okwu dị na ya. Mana nke ha ama m so okwu, ọ bụrụ na m naruo kịta ka nje yobe Ezinne ka m gwabi ya okwu ka mma mụọ ya ekweta, maka ama m na ọ bụrụ na Ezinne kweta tinye ọnụ ahịa nna m nwere ike gbanwee obi ya. Nsogbu adịghị, nke ha ama nso naruo kịta ka nje kwuru Ezinne ka nye bịa ka mara ihe nwa gị. Lenuo ife na-eme n'ụwa, mmadụ gburu Jizọs were ekwensu mere onyeisi. Ezinne, lenu Ezinne sanụ m n'ọkwa gị ka m na-akpọ ọgụnụ. Ezinne nchọ ịgwa gị Kobe na anụmanụ. Amakwana m ebe m ga-ebido mana m ga-ebido n'ihe obodo gị ahịa. Ama m enweghị ebe nsi wee mejọọ gị na mbụ, ebe emejọọ gị na-amaghị ama mmụọ na ahụ ma ama mmejọọ gị. Nwanne m biko gbaghara m n'ụzọ ọbụla m si meghe gị, biko gbaghara m. Eji m Chukwu yọọ gị. Kedu ife bụ nsogbu gị? Ezi ọkwa n'ihe gbasara okwu Obinna anụ. Ezi afụkwana m Obinna n'anya nke ukwuu, afụ m ya n'anya rinne. O sigo ka nnọọ ya, enwekwana ka m ga-esi si ya mba. Ọ bụkwa na nchọ ibugo ụzọ wee nụ di o, mana ịmago na afụ m Obinna n'anya, and ọ bụrụ na ọnụ ọkwanụ ọ ga-abụkwa enyemaka n'ezinụlọ anyị. Biko nụ mpa ya ekwukwo na ọ bụrụ na ịnụhụ dị na ma ya anụhụ ya ka njisi ka m bịa ya ọnụ gị. Biko na ọ bụrụ na ị ga-ekweta nọ ka m n'ọnụ Obinna, biko nụ nwanne m. Ifugo na papa sị na ọ bụrụ na ikwe ha na-enweghị ha na-ekwu nwere isi. Biko nụ. Ọ ife papa kwuru? Ọ ife papa kwuru. Na gị bịa yọba. Ọ sị na ọ bụrụ na ikweta ha na ma ya ha anụ ya. Mpa anyị dịnyere gị ka ị bịa yọba m. Ọ bụ ogo dị na mpa anyị dịnye masịkwa, ọ bụkwa na ọ na-atọ m ụtọ na nchọ ibugo ụzọ wee nụ di, mana afụ m Obinna n'anya ka m ga-emekwanụ. Efu m n'anya nnekwute m anya n'ugwu adịghị. Ọ dị ka jọrọ m njọ nwaanyị. Adịghị nke onye na-achọ di. Ezi ọbụkwa ihe m kwuru. Nchọ dị tata aga m anọ di. Ọ ka asị na ọnwụnwa gbochiri gị anụgodi. Papa anyị sị gị bịa yọba m. Ọ bụkwanụ n'ọhịa, ọ bụkwa na edinye m edi, ajụkwa m obi niile na-arịọ gị maka na afọ m Obinna n'anya, ada achọrọ m ịnụ ya. Chee n'ọba dị gị. Echiro nga aka nọ na dị jee n'ọba dị. Ezi imi n'efa. Bụkwa na iwe ama jụ na ama m na-ele ike ha Obinna, ọ ya ka m ji na-ajụ gị. O si m n'obi. O si gị n'obi. Daalụ nwanne m. Daalụ nwanne m. Nwanne ọma m. Daalụ Chukwu gọzie gị. Chineke nna ga-enye gị di ga-afụkwa gị n'anya, nke ị ga-afụkwa n'anya. Daalụ nwanne m.